na London Kitaboro Civil Military Corporation CIMIC Initiative 302 Artillery Regiment General Support nakwa 14 Field Engineer Regiment ambagidego na Mkpocha na Nzacha gburugburu ebe dịgasị iche iche n'obodo dị iche iche ahọpụtara na kansụl ime obodo Onitsha South nke Anambra State. Ya bụ Mkpocha na Nzacha bụ nke nọ na ndu ya bụ Commander nke ya bụ regiment bụ Colonel Adamu Mohammed Ogochukwu Orano kọrọ akụkọ a n'uju. N'oge ha na-eme mkpocha na nzacha nwa, Colonel Mohammed kọwara na ọ na-adị mma ka gburugburu ndị mmadụ dị ọcha ọkachasị n'oge udu mmiri a. Ọ kọwara na ya bụ atụmatụ bụ nke ha ji akwado obodo maka nkwudo ha na-akwudoro ha wee kwuo mkpa ọ dị ka ndị mmadụ na-ekpochasị gburugburu ha. Ndị mmadụ bi na mpaghara Onitsha South bụkwazi ndị nwere oke aṅụrị ma nabata ya bụ atụmatụ. Ya bụ atụmatụ bụ nke ha mere na ngalaba dị iche iche na ya bụ Onitsha South dịka Mbọnụ Ojike, Fege, Bishop Shanahan na ebe ndị ọzọ ga. Ogochukwu Orano n'akụkọ ụwa ABS.